koko. Where's the ten ade funamba? Aro. Where's the ten we? Inori na dao. Otoguna Bangkok. Ezo mo gona island. Hey, okagul kiseje. Ekele kwa ngoko na. Where's the nantibo koko? Yeah, man. Where's the ten on the bona ibu mo? Oguna Bangkok. Hey. Where's the one samba? Where's the one samba? Where's the ten ade funamba? Where's the no beja ke wamba? Ayo bi da maruba. Hijele mwe kwa giga uweze wa mama Oguna golo wese orijele oge mongo sore jalana Oge ni bati ekwenka o ebido oge na choba ni kofia na ibe ya foro zo neke Wese na ndo titineti o ndo yolona agwana ibe na mmoda agbawa petembo Wese wane ni me wifi game no kanga Wese tena defu namba Wese na mogo kulobo Odoku kaibali bego Akwani sibu kene yezi wanegi Collins odogu woke Afu mwa lotan na odogu na agolo Okwatala ni kiseje Asi mi jele mwe kwa giga Ijele mwe kwa Afu mwa mama Kaije kaina wo Iye mwangu kulerike Iye mwawo kulerike Mana mwawo kulerike Ogene bachi ekwenka Ogene bachi ekwebindo Ogene achubari kofa ni ibe ya kuru Ayige sumba labo meso na ngu Ayige bulo se na umo Ayemeka na mose mune uomo Wase tena defu namba Inuri ye nada Tuche yata yata imana Okoromo wa mamu nesimu neheba Agwaba yoku Okoromo wa mamu nesimu Okalu sibu kibu Ayagwalu yeneke Okalu sibu kibu Ayagwalu yeneke Weze ndo titineti o Ndo yelalayo Ogwana yine mena mmoda abawa petimba Oguna Bangkok Hey Ayama Suma ayama Ogete pepo mume Kere wako lushedike na balagu sense na hayama Weze hana sibu Weze na jebe muno biense ho Aje kaina ibole jebe muno Weze tenu no defu na mbodogu Odogu na Bangkok Wapa Thailand kisi eje Weze na na muno
ọ na-agbawado ụgbọ ọkwana onye bụ ikwu ka ewu na-eso mụba inelu ọhịa na nweze taa na-ada efu na mba odogwu na Bangkok eyi watala ntị eje nweze na-anaba m n'obi eze ha udiri agụ mgbada n'ahụ kọrọ isi nweze ekene ka ọ bụ ọ bụ nwe lọta nna na Thailand odogwu na agụlụ abụ nwe ekene ka ọ bụ odogwu ọkwesị nwanne nweze a na-efu na mba ujiri agụ mgbada n'aṅụ okwere nwayọ n'ụbọ na-eru ma ụka nke ọ naba na-abịa ezi maka nwa na-ayọ eze na Thailand nwa na-ayọ eze na Thailand odogwu nwoke odogwu na Thailand nwa na-ayọ eze nweze te na-ada efu na mba si mụ kene gị nwa na-ayọ eze asị m ụka ma egwu nwa ga-agọ n'ụmụafịa nweze te nụ ịma na egwu doro gị anya dịka tụwa n'ụlọ n'ụwa ma nye nwere onye mgbachido onye bụ n'ụkụkụ narụ n'efu ekpuchi arụrụ emeghị nchịkọ merụdị iji arụ na ife ọkọrọ n'ubi onye zere ibu mbụ n'obi nweze te na odogwu na ọ dịkwa n'efu na mba odogwu eyi amarụsi ebingo amarụ ụlọ dị ụsọ ọkwana nkwudo ọrụ ụkọ ọgụ nweze na ọkwa mmadụ ka eji aka nweze te na-ada efu na mba onye ọma na-eji ire ọgụ n'ọgbọ ọgụ onye ọganihu mmadụ ọdụụlọ esi ebe afụ m n'ụlọ si mụ na ọfọziri nke ego ya emewo ọ sị na nsogbu m ụra ka ọrụ ụsụ o ruro ife efi na-ata ọ sị na ya ebu kamakụ n'aka n'ụzọ n'oge emeghe o jikọtara iru uje bazuo ọ bịara pụrụ m na mbi ụzọ ifi ya risara gbatị aka onye chọrọ uru n'isi ego ọ chọrọ mgbada amụ ibi ọ bịakwụlọ si were bene n'ahịa aka ọsụka ihe du mmadụ godubefa siri ya mee na mpịọmpịọ nweze otu isiri so m ije o nwere onye asị bịa gbara ọla iru aka ịsọ ya eze dị m nweze taa nweze na mụ na gị asị m mere ikwu mere ibe ifi ya elu kwana gị onye chọrọ nke oge eme gị onye ji gị amụ ije ọ ga-adara ndị mkpọrọ ọfọtigbuoru ụga ajọ mmadụ ana m ereru gị ndị iru nweze na osisi fụrụ ụga hatụ nkwe onye jụrụ ife iji wee dị n'ọrịda n'elu ido nweze na-elu ihe ọgbadụ nweze na iro na-asị na-egwu ana ọfọ na ogbe nwere mgbochi onye mana nweze ga-abụ ọgaranya nweze te na-ada efu na mba odogwu na Bangkok ọkwa Thailand ka isi eje ezi nwa amụrụ na Anagụlụ na Anambra steeti odogwu nweze mụ na gị kpọrọ iru ndụ ijebe ije awele eze enyi m nweze nweze na mụ na gị kpọrọ iru ndụ ijebe ije awele ọsị njọ ụkwụ apụ na ga-ama kezi maka Collins afọ nwe lụta nna ezi nwanne eze nwanne onye ukwu nseje mba
ugogbe eji afọ ụzọ afọ nwa nwese bụ onye mma afọ nwa ekwurugunu afọ nwa emeri ahụ mere amara ụbọ anama afọ nwa baye afọ nwa nwese odogwu na ana agụlụ ezi nwanne nweze te na adịpụ na mba afọ nwa baye odogwu Ndubisi na Aguleri na-ekenekwa nga ekene ọ na-atụkere ngana ekuru ahụ Ndubisi nwa Amuleri odogwu nwoke nwa na-ayọ eze na ị ga-adị ka echi na-echi ada agwa agwụ ndị be ya odogwu Ndubisi nwa si Ụmụleri eje ekene nga ekene ọ na-atụkere ngana ekuru ahụ ọkpatala nke ibiji ebi odogwu a sị na ị ga-adị ka echi na-echi ada agwa agwụ wajeteme eje ke nwamba nwa tụrụ nwa ụbọ ebenebe echegbu Ndubisi be anyị nwa na-ayọ eze edeme ọzọ nwa na-ayọ eze odogwu na Thailand ogereme ekene gị eje ke nwamba ihewe ejewe eme ụbọ etulatụ ibiwe eze mmanwụ na-eme ọkụ odogwu Ndubisi odogwu na-ekwe Imo steeti ka isi eje eriwe agwa agwa odogwu na Thailand a sị m ijebejebe ije awele maka na ọ bụrụ ideji ogwugwu nyere gị ala ọ bụrụ ọnwanya asaba anyelụ gị ala ọ bụrụ edi n'oge unyere gị mkpala ndị ọkwa Chineke emelụ gị eze odogwu n'Imo steeti o si na-achụ Ndubisi o si na-achụ eriwe agwa agwa ọ bụrụ ideji ogwugwu nyere gị mkpala ọ bụrụ ọnwanya asaba anyelụ gị ala eriwe ọ bụrụ ideji ogwugwu nyere gị mkpala ọkwa Chineke emelụ gị odogwu eriwe agwa agwụ o si na-achụ nweze baye nweze Ndubisi nweze odogwu na-ekwe n'Imo steeti ka isi eje eje anyị emewe ụfọ anyị ga-ezu mgbalaga ụgwọ nsọ dị anya anyị ga-ezu mgbalaga ụgwọ nsọ dị nwata marụkwa aka oke rie onye feme eze onye ka eze ga-elu onye sọpụrụ okenye elu ya aka ogologo ndụ onye na-amụ na eziokwu si aga epe eze dị gị odogwu ụmụazị na-akwụgwọ ogene egwu ogene abụla ọhịa uze anyị abụghị m apụrụ anyị ga-esu mgbalaga umeso na anwụ kombi
Number one. What's the name?